Onye ị na-ana ego, onye ị na-ana ego na ị na-ana ya ego, ị sị na ị na-anya ego na o kwere enye gị, mana ị marọ ka o si wee kpata ya bụ ego. Ịghọtago? Poor man. Ị marọ ma o jee bie aka na one side. Ọ bụrụ like na nwoke a na-akwa alala ụlọ abalị, mana ị ma na o nwere ego. Ị na nwoke ego, ọ sị gị na ya ejiri ego ya ga-enye gị, iwe a na-ewe gị. Ị marọ na onye na-ana ego, ị marọ ma ọ na-ekwukwa ụlọ abalị, ka o jikwa happiness eri ego nwa o nwere. Ịghọtago? So ị na-ana mmadụ ego, onye ahụ, ọ bụrụ na o nyere gị ego, ị mara ma o ji happiness eri nke ọ na-eri, na ọ bụrụ na ọ da-alala ụlọ abalị, ị chọọ ka o were ego ahụ ọ na-adịghị alahụ ụlọ abalị, ka o wee the money wee ka ọ na-enye gị the money, ka ị na-eri, na-enwe obi aṅụrị. Ya nwa na onwe ya bụ ife meziri ma ife o mere were nweta ego, nchu ụlọ a na-agba ya n'abalị. Nke nwa bụ ozi nwanne ya nwoke ma ọ nwanne ya nwaanyị na-ana ego, o were ego nye gị, i were ya na-aja agba club, eri ego. Are you playing? Mana ị mara ọzọ afọ onye nke kpata the money na-enye gị, ị mara ihe ọ na-agabiga, ma ọ na-alala ụlọ abalị, ma ọ na-amụ anya.